Nne gwa ụkwụ m so otu na-anaghị etute ojinu amaghị eme. Onye nwere ọdụ amaghị anọ n'oche. Ndị ezigbo mmadụ ihe na-amakarị ha wụ nonsense. Some of them, or not all of them. Ụfọdụ ezigbo mmadụ na-enweta ezigbo mmadụ, ma majority of ezigbo mmadụ na-enweta rubbish. Ụmụnne m lewedele na nwaanyị ibe m, nwaanyị nọ na di ya na-eleji anya, a nursing mother, ka di ya gawara ọrụ, ya kpọpụta enyi ya nwoke were nwa ya nyiwe n'ime krip ya. Nwatakịrị egbalite na-ele nne na nwoke ọzọ na-awụghị nna ya, ka dị manụ nọ nga kwụbarịga nne ya n'ihu nwa ya nwoke ọzọ o kpọpụtara n'elu bedi ya na di ya. Nga ka a na-akpụbarịga ya, nga ka a na-esega ya ebonga, nga ka a na-afụbarị ya. Ọ ya ka a nọ na-eme ihe ene di ya na friends ya elo kpokwuru ya. Oh, this man being Otechi Eshirikeye, or a violent man, some people are indeed peaceful. Onwe ọgba leka leka, ole ha anya nwoke ahụ, ole nwoke nọ n'elu nwunye ya hụrụ n'elu nwunye, ole ha anya n'ihu, ọtụpụrụ ya ọnụ. Ya eshere oche nọrọ ọdụ. Ndị enyi ya nọ na palọ, nọ na sitting room na-eche. Ya banye na bedroom na-ahụ ihe rere ere, ihe shingushi, ihe na-ekwesị ekwesị na mkpụrụ anya. Ya eshere oche n'ukete nwunye jụọ esi, ọwụ gịnị wụ ihe ya na-anaghị emere ya? Ọwụ gịnị wụ ihe ya na-anaghị emere ya? Mbọ niile ya na-agba akwa ka ọ dị na mma. Mmiri pụ anwụ pụ ya pụ. Ihe niile ya na-agbagharị ọkwa mma ka ya na ụmụaka a na-amụ. N'olee ihe ya na-anaghị emere ya? Kedu ihe ọ ga-eji awụ n'ụlọ ya sigodo arị na ọ chọrọ ime ihe dị otu a? Kedu ihe o ji awụ n'elu bedi ya eji ego ezu n'ụlọ ya na-akwụ ụgwọ ụlọ ya? Okporo kpepụta n'ihu nwa ya, innocent nwa ya ka ọ na-emerụ summon red and destructive energy around their baby. Nọrọ n'ihu nwa ya, nwa ọhụrụ, a bundle of innocence, nwa na-enweghị ihe ọma, purity ya nọrọ n'ihu ya. Nwoke ọzọ na-ese ya bọngị na-achịgharị ya. Ọ gbanyere nwa ya, nwa ọhụrụ ya fim na-arụ ha mma. Ọ gịnị wụ ihe ya mere? Kedu ebe ya shiri mejọ ya? You deserve this type of thing. Nwunye kpudo ihu n'ala, kpudo ihu n'ala like ihere omege, kpudo ihu n'ala like o nwere regrets, kpudo ihu n'ala like agbara ya ọgwụ n'isi ya eme ihe o mere. Well, ọhịa o ji anya ọcha ya mee. Ọwụghị mbụ, ọwụghị abụọ, ihe dị mbụ ebere mee. Nwoke elege nwunye nwoke ibe ya kwụrụ ụgwọ isi ya. Nwunye nwoke ibe ya ihe ọma na ọ chọghị ka eme ya. Etigodi ya mma n'olu, ego ole ọsọkwara ya wụrụ ihe a na-ekwe ya. Ọ gaghị ekwe ka ihe dị otu adagide, ka o jikere gawa gị ime ya nwoke ọzọ n'ụlọ nwoke ibe ya, n'elu bedi nwoke ibe ya, ebe nwoke na-akpọ nwunye ya alakpu, not enyi ya nwaanyị, the mother of his kids. Ya gawa n'elu bedi a, the same elu bedi a, rigoro nwunye nwoke n'elu. This man abanwakwala bacha. Ụmụnne m, ihe emege na Lagos. The man ekwuekwule kwucha, say the young man, oh yeah, wear your clothes and leave. That is if you are done. Na-enweghị ejikọrọ ya na ya abụọ na ya na ya abụọ enweghị okwu. Na ọkọwaghị ụzọ ya bata, ọ mapụghị windo mapụta ebe a. Ọ bịahụ dịka onye oshi. Na nwaanyị ejiri ego elu kwụọ ụgwọ isi lụọ ya. Na ụmụnna ya ya wụdi nwaanyị a, na ụmụnna ka ya na ihe na nwunye ya. Ọ bụ ebe a, ọ wee ụlọ ya rentịrị na-akwụ ụgwọ ya. Na property niile ebe a, even bed a ha nọ n'elu ya, na ọ ya zụrụ ya. Na ọ mapụghị windo mapụta ebe a. Na nwunye mepere ya ụzọ, lead ya, ji ya ebe bụ bedroom, kpọbata ya na bedroom ya, yishiara ya nwe, rigoro ya n'elu bed, si ya rigoro ya elu. Dị afọ na ya pụwa, na ya abụọ nwụghị okwu, na nwunye ya awụghị nwa ya, ọwụghị obere nwa, ọwụghị a young girl, na ọwụ nwaanyị, adult, a mother, a wife, a respected one at that. Nwaanyị ya yiri crown dịka nwunye, tụọ ya ugo, nke na-awụ na onye ahụ ya sị na nwunye ọga, nwunye odogwu. Ọ ya kpọpụtere ya ebe a, lidri ejide n'aka were gawa na bedroom ya. Na onwe ya na ya abụ enweghị okwu. Ke nwoke yiri nwe ihe wee onwe na-eji, ke nwaanyị ekpughi n'akwa. The man saw the lack of God. Ụmụnne m, ọwụ onye mere my gender.
dịka m kwuru na mbụ mgbe o mere na m so enwere ezigbo mmadụ mana nwoke mana nwaanyị nọ ugbu a na-achọkwa n'ezigbo nwoke ọ ezigbo nwaanyị ya na ya ga-ebi. Ụdị ndị dị otu a mgbe ụfọdụ ha na-end up with ọ dị egwu ihe na-amanyere ha wụ ihe nwere elewa na-ajụsọ olee otu ihe ka esiri mee. Dịka m kwuru last time, marriage awụghị for onye ọbụla. Marriage is not for everybody. Ọ bụrụ na mmadụ lee onwe ọ gaghị ekipụli to the sanctity of marriage. Iwu na ụgbọ ji alụmdi na nwunye onye ahụ agaghị ekipụ onwe ya. Ụfọdụ ndị mmadụ ma ha ama ihe wụ ịnọ with one person. Ụdị ndị dị otu a marriage awụ for them. Ụfọdụ ndị mmadụ na onye ha na ha bi today ha ele ya anya n'ihu ọ na-enye ha obi aṅụrị. In fact, before alụọ di na nwunye nwa enwedị mgbe eji like the person mana abanyere di ya ka aga zara onye lụrụ nwaanyị ọ onye lụrụ di. Nna nne, marriage is not for you. Ụfọdụ ndị mmadụ amaghị ihe na-azụ ịnọ with one person. Ụfọdụ ndị mmadụ amaghị ihe na-azụ ịnọ a day with atụkwakarịkwa ha ihe ha dị used to. Because mgbe ha na-alụbeghị di ọ mgbe ha na-alụbeghị nwaanyị ha werere ụmụ nwoke ọ ụmụ nwaanyị ya zuo onwe ha ahụ. Akpa onye nke ya ọ ga-adị available, onye nke ọzọ ga-adị available. Ihe pụtara wụ na every night ịṅmaga ọkwa every night ịṅmaga ọkwa yaga ị na-akọ bem ị na-arahụ ụra every night ịṅmaga ọkwa. Nne nna, marriage awụ for you. Ụmụnne m ga-ewuru nwoke ị ga-emeli ihe na nwoke na o mere ọ mmadụ ole ga-emeli ihe na nwoke na o mere.